O subirigokwanụ na senior police officer ejidegokwanụ junior police officer ebe ọ nọ na checking point wee na-anakọsị ndị mmadụ ego. Fa wee tịa na ọ mara ego niile ọ natara na ya chịpụta ya n'ime akpa ya. Nke anụnwa na-eme na ọ ya achịpụta fancha. Fasi anya chịpụta fancha na ọ bụ na ọ chịpụtaghị ya, fa akpụjie ya na headquarter ebe ụlọ ọrụ fado na ya chịpụta fancha. Nke a wee chịpụtasịa wee na-ayọ biko na tịgbarịa onye uwe ojii bụkwa na onye isi nke jidere onye anụnwa wee na-ajụ ya na ego ọ nakọta kịta anụnwa na ego a na-enye ndị polisi ede na ọ karịrị ya bụ ego, na ya kedu ife o ji wee nọrụ n'okporo ụzọ wee na-edistọpụ ndị moto na-arụ ọrụ, ndị keke, ndị na-ejere onwe fa na ndị ọkada, na ife ọrụ ya bụ na main road bụ ide ejide ndị zuru oshi, ide achụ ndị zuru oshi, na enwe ebe ife ọjọọ na-eme o jee ebe ahụ nọọ ife bụ ọlụfa, na ọlụfa abụlọkwa ịpụta na okporo ụzọ nọrọ na checking point na-anakọsị ndị keke na ndị ọkada na ndị ọrụ bọọsụ na-agala onwefa na-arụrụ onwefa ọrụ na ndị ọzọfa na-anakọsị ego. Unu ya bịa nnọọ ka unu gere nya bụ ife onyonyo na ụdịka woto o nyere ya ebe a enya bụ ife abụrụkwa obere ife. Ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na efuru ndị uwe ojii anụnwa na ndị ọrụ agha ndị anụnwa na-anọ n'okporo ụzọ na-anakọsị ego na-enwekwa ife gọọmenti megide ka akwụsị nwuo fanya, na efuru ndị anụnwa na ego afa na-anakọta na-atọfe ụtọ karịa nke gọọmenti na-akwụ. Ebe ndị mmadụ nọzi na kọmentị wee bụrụ ndị kwe na ndị ekwena. Ụfọdụ na-asọpọtụ onye nọ na checking point na-anaka ego, ụfọdụ na-asọpọtụkwanụ senior officer kwụsịrị onye anụnwa si ya na ya chịkọta ego niile ọ nakọta na ife ọ na-eme na ọ dịghọ mma. Bịakwanụ ka nkọrụ na ife dị na kọmentị. Ụfọdụ na-agwa ya bụ senior officer na ntụ o si wee were ife onyonyo na-ese onye ka e wee sị na ya nwa bụ ezigbo mmadụ, na o nwere ike ịṅụ iyi na ọ nanube ha aka azụ, na o nwere ike ịṅụ iyi na mgbe ọ nọ n'ọkwa pelu mpe na ọ nakọsịbeghị ndị na-aga n'ilo ego. Nke a bụkwanụ nke m amaghị. Ebe ụfọdụ na-asị na ndị nke na-anọ n'ilo na-anọ na checking point na-emekata kwụsịfe ịda n'ego n'ilo, n'ọkwa ya bụ na fama mpụtazikwa andị na ohi ya akarịkwanụ n'okporo ụzọ anụnwa, na ntu afa na-anọ na checking point anụnwa na ọ na-eme na ndị ochie ya gba n'ụzọ anụnwa na onwe ndị alụlụ ana na fa ya esi n'ụzọ agafe duto na fa amalugo n'ebe anụnwa bụkwa na ebe ndị ọrụ uwe ojii na-anọkwanụ. Mana isikwa m kwuo Naijiria ma onye isi ma onye ọdụfa ofu ife ka fa ncha niile bụ drop here, yeah. All the money. Drop all the money. Drop all the money. Drop all the money. Yes. I'll be angry. Unless you don't want me to send to headquarters, I'll drop it first. I'll know what to do. All of them here. Drop all of them. Drop all the money. Come like this. Drop all the money. Let me see you come like this. All the money. Drop it there. Yes, drop all of them. Finish. Then why, man? Okay. Why? The police says you to collect money on the road. Your work is to prevent crime, understand? Not to collect money, not to tax this KK. It's not to tax them. You're not to prevent crime. This thing is not good. It's eyesore. It's eyesore. It's not good. Look at it. It's not good. Stay there. Stay there. No. See all the money. How much is that? Is it this up to your salary? Your salary a day. Is it not past this thing? Your salary a day. Per day. How much are they paying for police? Look at the people embarrassing and distancing yourself. It's not good. If you want to collect money, back motor, you get offense. Tell the person to session. No such a secret. Why don't you turn the knife of road? It's not good. Hey. It's okay. It's okay.